m ekene unu, ya gaziere unu n'ebe ọbụla unu nọ. Ana m ekene ndị niile na-akwado nkụzi ebe ọbụla unu nọ. Chukwu okike gọzie unu, mmaji kwuru mmaji. Ife ọbụla unu na-eme, ọ ga na-agaziri unu. Udo unu ga na-ede na mba niile. Ana m agọrọ unu ọfọ ihe ọma mere unu n'ofu n'ofu. Ana m ekene unu niile ndị na-esonyere m, ndị niile bụ ndị na-ebinyere m akara mmasị, ndị niile bụ ndị na-ashịa nkụzi. Ana m ekene unu. Ọ bụrụ na tata abụzi gị isonyere m, ọ bụrụ na tata abụzi gị ịnụ ifu iru m, onye na-afụ iru ya na onye na-anụ olu ya bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụkwa m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri ya na ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Na nke taa ejikwa m nkụzi bịa dịka m na-abịa bụ na mbụ. Isiokwu ya bụ ihe ị ga na-asọrọ dịka onye mmiri. Mana tupu m aga n'iru, maka onye bidoro isonyere m ọfụrụ, ebe anyị nọ bụ ebe a na-akụzi ma gbasara ọgọ mmụọ na ọdịnala. Ka anyị nwa bụ mmadụ si akpọku Chukwu anyị n'asụsụ anyị, ka anyị si ekpe ekpere, ka anyị si akpọku chi nwe anyị bụ ndị Igbo n'asụsụ nke anyị. Ya bụ ụgbọ ebe anyị banyere. Ebe anyị banyere abụrụ ebe a na-akụzi ka ndị si eme na be ha bụ omenala. Ebe a bụ ebe a na-ekpe ekpere, ebe a na-amụ ka esi ekpe ekpere, ma ọ bụ na nsụọ ya n'asụsụ ụka, ka ị mata ebe ị banyere. Ya mere, ọ bụrụ na nkụzi m a na ọ masịrị gị, biere m akara mmasị. Ọ bụkwa na ị gesiri ya ọ masị gị, sọskraịbụ na chanel a. Ọ ga-eme gị ị na-enweta ozi oge ọbụla m kụziri nkụzi, maka na ihe dị iche ka m na-eji wee na-abịa na-akụziri unu n'ikuku. Unu nwa bụ ụmụnne m nọ n'obodo ọbụla unu nọ. Ya gaziere unu. Iji wee gaa n'iru na nkụzi nke anyị ji n'aka bụ ihe ndị ị ga na-asọrọ, maọbụ ihe ndị ị ga na-ezere dịka onye mmiri. Dịka m kwubu na mbụ na anyị niile bụ ndị mmiri. Ekwubu m ya, anyị niile bụ ndị mmiri, kama na o nwere ndị bụ ndị nwere akara ogo ndị mmiri. Mana anyị niile bụ ndị mmiri, maka onwe onye gbanarị mmiri. Mmiri dị gị n'arụ. Chukwu bụ amama amasị amasị. Ebe onye magidere kwesị ka ibe ya bidokwara. Agaghị amasị na ọmụọ ma wee masịa ya, kama na ana m agbaziri gị ụzọ. Chi gị bata gị n'ime, ọ kụziere gị ka ihe esi wee mebere ya ihe. Mana onye ọbụla mụtakene ịgọ mmụọ, ka anyị mụtakene na ikpokwuchi anyị na oke ekpe enukpe a na-ekpeteghị ihe anụwa. Ọ dịzie ka Chukwu ọ na-echi ntị. Chukwu adịghị echi ntị, kama na ọ na anyị akpọbe ya n'onu, anyị asụbeghị asụsụ ọ ga-anụ. Ọnya ji ọtụtụ n'ime anyị, ọ dịka mmụọ anyị adịghị anụ olu anyị. Ya iji gaa n'iru na nkụzi nke anyị ji n'aka, nkụzi ihe ị ga na-asọrọ dịka onye mmiri. Dịka onye mmiri bụ ọ dị ọtụtụ ihe ndị ị ga-asọrọ. Nke izizi bụ ị ga-ezere iru unyi, ma nke enu ala ma nke ime mmụọ. Ị ga-ezere ya, ị ga-asọ ya. Ị ga-abụ onye na-adị ọcha, ma nke ime mmụọ ma nke enu ala, n'ụdị ọbụla. Ma ebe ị na-agọrọ mmụọ gị, ị ga-eme ya ọ bụrụ ebe ị ga-adị ọcha dịka onye na-agọrọ mmiri. Adịghị m ekwu gbasara ndị ọzọ. Unu gee ntị ihe m kwuru n'izizi. A sị m na Chukwu bụ amama amasị amasị. Agaghị m asị na nke m na ọ maka na nke onye ọzọ jọrọ njọ. Apụtara m ịbịa kpe mmadụ ikpe. Ife bụ ọchịchọ obi m bụ na anyị niile bụ ndị Igbo ya na-agọ mmụọ. Anyị niile ya na-agọ mmụọ. Anyị niile ya na-akpọku chi nwe anyị n'asụsụ anyị. Afa m bụ Ogechukwu ka mma. Kedu afa gị dịka onye Igbo? Kedu ka isi agọrọ chi gị dịka onye Igbo? Chi m dị ka m. Chi m na-anụ olu m. Chi nke ị na-akpọ ọ dịkwa ka gị? Ọ na-anụkwa olu gị? Iji gaa n'iru dịka onye bụ onye nwere akara ugo onye mmiri, ya na ndị ọzọkwa ndị na-egekwa nkụzi, ma o nwere ihe dịka ibi ezi ndụ dịka onye maara Chukwu. Abịa na ndị ụka, o nwere ndị a na-akpọ born again, na ndị ha na-adị iche. Abịazie na omenala ndị Igbo n'ụdị ekpukperechi ha, o nwere ndị a na-akpọ ndị na-agọ mmụọ. Ndị na-agọ mmụọ bụ ndị na-akpọku Chukwu site n'ala, site n'ikuku, site na mmiri, site n'anyanwụ. Fa na-akwanyere mmụọ ndị ugwu, maka na ha ma na ọ site na mmụọ ka ha si wee bụrụ mmadụ, na mmụọ anọ ha n'ime, na ọ site na mmụọ ka eji wee kee ha. Fa na-akwanyere mmụọ ugwu. Ha dị anụrụ onwe ha ọgụ, kama na mmụọ na-anụrụ ha ọgụ. Ha dị emekwa ife arụ, fa dị emekwa ife ọjọọ. Ọ bụ eziokwu na mmadụ bụ agaghị ezucha ezu. O nweghị onye zuchara ezu n'ụwa.
mana o nwere ihe ndị ị ga na-emere dịka ịbụ onye na-agọ mmụọ, nwee ihe ndị ị ga na-asọ. Ya bụ onye ọbụla na-agọ mmụọ bụ onye amaba na-atụ, dịka asụsụ ndị ụka dị, onye born again. Ndụ gị ga-adị iche, omume gị ga-adị iche, ihe gbasara gị ga-adị iche n'ebe ndị ọzọ nọ. Ya mere gị nwa bụ onye bụ akara ugo ndị mmiri, ị ga-asọrọ, ị ga-ezere ibu ndụ na-adịrị ọcha. Ọtụtụ n'ime anyị bụ ndị na-achụ àjà na mmiri n'ụdị n'aka ndị dibịa dị iche iche, chụsịa ya, nwere ike ife ibu n'obi agaghị emezu, ọ dịzie gị ka mmụọ mmiri ahụ adịghị anụ ihe. Tupu ị na-achịkọta wee sị na mmụọ mmiri ahụ adịghị anụ ihe, kedu ife ị na-eme? Maka na ọtụtụ n'ime anyị na-eme ihe na-ekwesịrọ ekwesị n'iru nke mmụọ na iru nke mmadụ. Ịgwa unu nke bụ eziokwu, ịgọ mmụọ n'ọdịnala anyị na-akpọ unu gbabatanụ n'ime ya, ọ bụrụ ebe ndị mmefe na-abịa zoo, ọ bụrụ ebe ndị njọ na-ezo, ọ bụrụ ebe iwu na-adịrọ. Iwu dị ya, maka na ị ga-ebi ndụ kwesịrị nṅomi. Oge ị na-eje ụka, oge anyị na-eje ụka, a na-agwa anyị maka ezi omume. Ịbatakwa na ịgọ mmụọ, ofu ozi omume a bụkwa ife dị ya. Ị ga-ebi ndụ kwesịrị nṅomi. Gị nwa bụ onye na-agọ mmụọ, na-agọ mmiri, na-eje na mmiri, na-achụrụ mmiri àjà, na-akpọkwa eze nwoke eze nwaanyị, na-akpọchi gị site na mmiri. Kedu ka ndụ gị dị? Kedu ife ị na-arụ? Ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị na-agọ mmụọ, ọtụtụ anyị niile a na-achụrụ àjà bụ ụmụ nwaanyị. Ibe anyị na-eje mụọ afịa, ibe anyị na-eje mụọ ọrụ, mana ọrụ na afịa nke anyị na-azụ bụ ọnụ arụ anyị. Ọ dị mma? Onye a butere ekpere agaghị aga. Kedu ka gị nwa bụ nwaanyị ga-esi wee nọ n'ụlọ ebe ndị ji arụ ha akpa ego, i wee na-achụ àjà na mmiri? Ọ dịghị ka ọ ga-agazi, ọ gaghị agazi, ọ gaghị agazi. Ihe ọbụla na-abụghị ezi omume dị mmefe, ọ gaghị agazi. Onye a butere ekpere agaghị aga. Gị nwa bụkwa na onye bụ onye nwoke na-agọ mmụọ, kedu afịa ị na-azụ? Afịa ị na-azụ afịa oshi, afịa gị na mmadụ ga-eme ịzụsịa ya, onye ahụ ebebe akwa, maka na enweghị onye ezuru oshi obi na-adị mma. Tupu ị na-achịkọta wee sị na ike adịrọ na mmiri, kedu ife ị na-eme? Otu ahụ unu na-esi na-ezere ndị nkụzi ụka ije gwa ha ihe ọjọọ unu na-eme, otu a ka o kwesịrị ka ọ dị n'ọgọ mmụọ anyị. Ọgọ mmụọ anyị abụghị ebe a na-epromotu ife na-adịrọ mma, mmegide. Ya mere gị nwa bụ onye nwere akara ugo ndị mmiri na onye na-agọ mmụọ, zere ihe ọbụla na-abụghị ezi omume, maka na ọ ga-ebutere gị ekpere agaghị aga. Maka ndụ gị ka m ji wee na-akụzi nkụzi a taa. Ọtụtụ n'ime anyị amaghadị ihu ha na azụ ha, ma ha bụ ndị na-agọ mmụọ. Ọ dịghị ka ebe ndị mmehie bịa zoo. O kwesịrị ka ọ dị otu a. Ihe ndị ị ga-asọrọ dịka onye mmiri, o buru ibu, ohika. Dịka onye mmiri, ị gaghị abụ onye obi na-akpọchikarị, na-akpasuru gị iwe, na emejọrọ gị, obi gị akpọchi na nwee mmụọ mgbaghara. Dịka onye mmiri, otu a orimiri si ehu ehu, otu a ka o kwesịrị ka obi gị dị. Ọ gị nwamazi ma ị ga-agbaghara ma ị gaghị echefu gị nwama, mana ị ga-enwerịrị mmụọ mgbaghara n'ebe mmadụ ibe gị nọ. Obi agaghị na-amachi gị amachi. Ị ga-abụkwa onye na-emesapụ aka. Ọtụtụ n'ime anyị si na anyị bụ abụ m nwa mmiri, mana nka na-akwa ụta. Ihe iji ka na-akwa ụta nwere ike ọ bụrụ na aka gị kasiri ike inye mmadụ ihe, maka otu ahụ mmiri osimiri si na-ehupụ, ma onye ọma ma onye ọjọọ na-aṅụ mmiri. Ma onye ọma ma onye ọjọọ ji mmiri awụ arụ. Mmiri adịghị akpa oke. Otu a ka o kwesịrị ka ndụ gị dịrị. Ị kwesịrị ịbụ onye aka chacharịrị oge ọbụla. Ọtụtụ n'ime anyị bụ ndị mmiri, anyị ji onwe anyị maka na anyị achọghị iwepụ nke anyị nwere. Ịma ha na iwepụ ọzọ anọchiere gị. Ị ga-asọrọ ekpikpi aka ka ị nwee ike ịdị na-aga aga, were ndị mmadụ aka, ma ndị ịma ma ndị na-ama ha, ma agaghị ekene gị ma agaghị ekene gị, nyewere ndị mmadụ aka. O ga-eme ihe ọma na-emere gị. Ya mere zere aka ike, aka nchịkọta, ewepụ ha aka ewepụ, ihe ezere ya, ị ga-asọrọ ya. Ọtụtụ n'ime anyị kwa bụ ndị mmiri ama ha kwudiri na ọ bụrụ ihe niile ịfụ ka ị ga-egbu, dịka ururubụbara ma ọ bụ bọtaflai, mama ihe unu na-akpụ ya na be unu. Dịka onye mmiri, ịfụ ụdịrị ya, ị kwesịghị ịdị na-egbu ya. Ị ga-asọrọ igbu ya. Ị ga-asọrọ igbu ihe ụfọdụ ihe na-arị arị. Ọtụtụ n'ime anyị na-achọ oge anyị ga-anakpụrụ foo mmụọ mmiri.
mmụọ mmiri ahụ ije gọchara nwere ike shie bọtọflai bịa pịagbuo ya ozugbo isi na amosu winch. Ọtụtụ ihe dị iche iche. Ụfọdụ bụ ndị na-afụ agwọ. Ọ bụrụ agwọ niile bụ ajọ agwọ. Maka ndị bi n'ime obodo, ọ bụrụ agwọ niile bụ ajọ agwọ. O nwekwara ụdịdị ihe mmụọ ụfọdụ ga-eji wee na-abịakwute ma ya agaghị ama. Ya mere ị ga-ezere oke igbu ife ọbụla na-arị. Ụfọdụ nnụnụ na-agbakpute na-abịa ha, nduru fete ha pịagbuo, bọtọflai fee ha pịagbuo, kwụsịkenenụ ya. Ị ga-asọrọ ụmụ ihe ndị ahụ. Ọtụtụ n'ime anyị bụkwanụ ndị mmiri, unu ga-asọrọ, ọ na-afụkwa n'azụ anụnwa bụ azụ arịra. Iji ebe a na-egbu ya tụọ ya aka, egbuo ya, ị ga-ezere ya. Ị ga-ezere ya. Nwanne anaghị egbu nwanne ya. Mana ọ bụrụ na e gburu ya wee wetara gị ife ị na-amaghị agaghị ama gị, na ije n'ime ahịa wee gote ice fish, ọ bụrụ gị nwa gburu ya nọ. Ọ bụ gị nwa gburu ya. Ihe ị na-amaghị agaghị ama gị. Ụmụ ihe ndị a bụ ihe mmadụ kwesịrị ịdị na-ezere dịka onye sị na ya bụ onye mmiri. Ị ga-ezere ya, ị ga-asọrọ ya. Ị ga-asọrọkwa ite ime ma ọ bụrụ na ị bụ nwaanyị. Ị ga-asọrọ ya. Ọ na-eme mmadụ agaghị aga. Ị ga-asọrọkwa ite nwaanyị ime ma ọ bụrụ na ị bụ nwoke. Ọ na-eme mmadụ agaghị aga. Ị ga-asọrọkwa iri ihe ọbụla ị fụrụ ebe ọbụla ị na-eje na tụkwem n'ọnụ gị. Ị ga-ezere ya. Ọ bụrụ ife niile ka ị ga na-ekpeghe ọnụ oyi na-eri. Ọ bụrụ na ị si na ị bụ ezigbote onye mmiri, ije ebe akwara ozu ya ha eri nri ebe akwara ozu. Ọtụtụ n'ime anyị, oke isi akpịrị anyị adịghị ekwe anyị ezetenwo ihe ndị a. O gosiri na ị bụ onye dị iche. Ife ị ga na-eme bụ ife dị iche. Ị gaghị adịzikwa dịka ị dị na mbụ. Gị bụ onye nabatagoro mmụọ onwe gị, ị ya ha adịzi dịka ị dị na mbụ, maka na ife mgbanwe ga-adị n'ime ndụ gị. Ya mere ọ dị ọtụtụ n'ihe niile bụ ihe ndị anyị kwesịrị ịsọ dịka ndị sị na anyị na-agọ mmụọ maọbụ na ị bụ onye mmiri. Ị kwesịghị ịdị na-agwọ ọgwụ. Onye na-agọ mmụọ adịghị agwọ ọgwụ. Onye na-agọkwanụ mmiri adịghị agọ ọgwụ. Onwe ihe ọbụla mere gị, o nwere mkpasu iwe akpasuru gị nke ị ga-eji wee sị ka m jee nụọ ọgụ, gaa ka ị kọsara ya mmụọ mmiri nwe gị. Ị mara ụzọ mmiri, jee kọsa. Ọ bụrụ ihe niile ka ị ga-akọsa. Mara onye ị karịrị na onye ka gị. Ọ bụrụ onye ị karịrị, ị na-akpọ mmụọ n'isi onye ị karịrị. Onye gbuo nwanne ya na onye ya ebi. Ịghasa ndụ nwanne gị, gị na onye ga-anọ. Ya bụ, ọ bụrụ na ị chọrọ ịnụ ọgụ, anọ na onye ị karịrị. Na onye karịrị gị ka ị ga-esi wee nụọ ya dịka onye mmiri. Abụrụ ijebe na be dibịa ekechiere gị maọbụ machiere gị. Emekwana ya. Emekwana ya, maka na ntaramahụhụ ga-adịrị gị. Hapụrụ mmụọ ahụ ị na-akpọkwuru ọgụ ka ọ nụọ. Ọ bụrụ gị ya anụ ọgụ a. Ọtụtụ n'ime anyị na-eche mgbe mmụọ ga-abịa n'iru anyị bịa gwa anyị okwu. O si na akọ na uche anyị na-agwa anyị, mana anyị ka na-achọ mgbe ọ ga-abịa gwa anyị okwu. Gaba na mmiri. Ihe ahụ anyị eje rụọra gị, ị ga-eje spendi ego, egosi onye a ife ị pụrụ ime ya na ihe ime nwuru asa onye na-agọ mmụọ. Gaa ebe mmụọ gị nọ, jee kọsa ya. Ọ bụrụ na ị bụ onye nọ na onye mmiri, jee na mmiri jee kpesara ha, gwakwa ha na onye a karịrị ka ife jee nụọ ọgụ. Ejeneje gwuo ọgwụ na ọgwụ karịrị ibe ya. Ọgwụ nwee nke karịrị ibe ya. Onye ahụ ị ga-ejeje gbakwuru dibịa ka o jee gwọọra gị ọgwụ, o nwere ike ọ chọpụta ihe na-eme ya, o jekwa gwegharịsịa ka ịfụ na ọgwụ karịrị ibe ya. Ụmụnne m, onye ọbụla bụ onye na-agọ mmụọ ada agwọ ọgwụ. Ọgwụ anyị na-ekwu okwu ya bụ ọgwụ. O nwere ọgwụ bụ ọgwụ a na-ekwu okwu ya. Ọ bụrụ ọgwụ niile. Maka na ọ bụrụ na arụ adịrọ gị, ije na be dibịa o weta ọgwụ nye gị, ya ọ bụrụ ajọ ọgwụ ka ọ bụ. Ya gaziere unu ụmụnne m. Ọ bụrụ na nkụzi a nwekwa osi wee gbagwoju unu anya, unu tinyere m okwu na WhatsApp na voice. Aga m asụ unu ya n'oge nke m. Ihe ndị a bụ